bulu mwatu kudi telo maje. Onye mbija mmadụ gwakwa mgbọdọlụ na-abịakwa n'oge maka na taịm bụkwa ego na mụ na gị elu ebe n'obodo oyibo erite mụ na gị lụwa lụwa ebozi amụ na-asụ nwaanyị ka mụ na-akpụzi ebozi amụ na-akwa nwaanyị ka mụ na-emezi ebozi amụ na-akwa nkụkọ ka mụ na-abịa ezigbo mmadụ ịba alụ dị n'ọlụ ibute ezigbo pasenja n'otu mmadụ ga-akarị na moto ibute ndị otu ochie egbu na pasenja ihe agbalịrị aka wee lụrụ ọka ihe agba aka wee lụọ ọka otu egwu nwaanyị na mmanwụ egbunu otu egwu nwaanyị na mmanwụ egbunu na-adụrụ Emmanuel Nwankwọcha ụbọchị ide n'Afrịka n'Enugwu ide bụkwa odogbunu ide bụkwa odogbu ọnọta dike mma nwanne kene ide anwụlụ ide agba atọrọ atọ dị ọdụ n'Enugwu ụfọdụ si na-ego Emmanuel agbụsigbo former commission and the custom ọba nkịtị n'oge nke gị oke mgbochi gị ya ekewe ọnụ ụkwụlụ njọba ekwuo mgbe Enugwu ukwu mgbere mmanwụ ebube ekene dịrị mma na ume Chudi nwoke oyi n'Enugwu ukwu odumodu bụrụ ike na Abuja chief egweneta ọ bụ onye osimiri ọgaila chedo na n'ime ego ndị mụ na na-adị mma na-eri oke ego ka mbụrụ egwu n'elu ụwa sọrọ ọyị m n'ọka ozi ike nke nwanụ n'ọka ozi ike nke nwanụ n'ọka ọ sị na mma agbalịla okwu n'anụ na adịso ọrụ ụmụ ya tụrụ okwu odumeje ọrịa mere odumeje ji jebe ọka anyị ibesa ibe ibele n'ụmụ okpu ọka anyị ibesa ibe ibele n'ụmụ okpu ọka o mere etu ugwu isi emesie ime ọka odumeje dela ọkọ yọba Anambra site nke gbara alụmọ afọ ibe ngwere onye akpakwalụ ibe ngwụrụ ji apịa m Jonsi na-arụ mgbe kaba akịka fụọ Anambra dịka ọgbara alụmọ mmadụ a na-etiere odumeje anya odumeje dela ọlụ Chukwu Chukwu bụ egozie enyo wee mebe pala wee karịzie anya o wee kọba pala n'ike onye kwubezi akụkọ ọjọgọ onye kwubezi akụkọ ọjọgọ mana anya lụba ọlụ Chukwu ọ bịara eko na-akọnyere ndị mmadụ na-agbụ na ndị ekechiri ekechi erike nne ọ rapụ mmiri oyi egwude egwube ngote ọrịa ka eji wee gosi anyị iwe egbenye o mere tu ugwu isodọba ihe obodo Anambra steeti gbara alụmọ rapụzie ndị odumeje ka ọ mebe onwe ya odumeje nwanne m delu ndozi n'ụlọ ekwuru ọmụ ka nkwute onye n'ọbụ n'ime okwulu ọgba n'ọsọ o nyụrụ nsị nke na anyụma mmele ya ka nchọrọ ka nkọrọ etinye mana onye ọbụla na-atụla aka ya obi anọ na-atụla aka ya ịma na mbaka na-atụla aka ya ebube mmụọ nsọ na ụhụ na-atụla aka ya odumeje na-atụla aka ya n'ugbo Christian Party na-atụla aka ya Bruce Olukemi na-atụla aka ya ụmụ nwaanyị n'Enugwu na-atụla aka m ite abata na-atụlụkwa aka ya atụ mere nne m na-atụlụkwa aka ya mana onye ọdụ oluwa ka o si alụ onye ọdụ oluwa ka o si alụ ọgwa m ife anyị ejinye ife abata ka nlụba nke m enuru iwe odogwu bido tata wee gabazie ife abatagwonu nwanne abata Enugwu ife abatagwo n'Enugwu mmanụ anyị etinye nwanne abatagwo Enugwu ife abatagwo onye abata odogwu weruga mbasa ya emeghị ikololo nsogbu mana edochi emechi ma ya ekwe n'aka ọnụ ụkolo ndị oyi ekwukwe maka Enugwu mana ife abata were ego bụ eze amarụ ana m emezi ngala n'ime ego ka m ji emeziri ọgụ ka ịmala ebe ịmana ego na-agbabụrụ m ọsọ ịmana ego na-atụzi ahịa ka asụta ịmalụ ego ka m ji atụzi ọkọ na ego ka m ji alalụzi ụlọ ọgwụ onye dola ajụ ekwetekwa Anambra ahụ ya ga-ekene ọnụ na-ekwuru ọra prọfet Nwari Jọfọ eke Enugwu kwuru onye ozi ọma African man ọmụ na-ekwu Anambra nwoke na
You see?